So every year at least, could be more than once a year, right? Maka na ịma na mmụọ mere gị ife enwere ike natuo ya aka. Na eto dike na nke ọma omekwa ọzọ. So at least once every year, my uncles do a feast where they honor their late parents. Nwa na-afụ nne ya ebe ọ na-akpọku nwa na- nwa na-anọdụ nne ya na-akpọku ụmụada ya in her daily ịgọ ọfọ, just like my uncles still do, and it amazes me. Every ịgọ ọfọ, they call on my auntie C, their late sister. So my argument is, how would nwa amụ in these pious conditions, eh, first of all, even see a pastor that will tell him that his ogwugwu nwanyị nne is a witch and not have the spiritual grounding to know better? Eji anya ọma, eji anya ọcha eje ụka ekpele. When you're going to work and you have not done ịgọ ọfọ ụtụ, stream Holy Ezumezu and repeat or ịgọ ọfọ ụtụ ka ọ bụ. When you want to go to bed, stream Holy Ezumezu, put Holy Ezumezu and repeat so that you remember your dreams Nwa when you wake diọkpala up. Ebenebe na-afịa ozu, ebenebe fịabalụ m ozu.